Otu nwoke a na-akpọ Jude nwa Igwe, o nwere na ihe ọma ga-eme n'ime ndụ gị. Ndị nsọ niile gbakọta kwele gị ukwe nsọ. Jude nwa Igwe, felegọm felegọm. Otu nwoke a na-akpọ Jude nwa Igwe, o nyere na ihe ọma ga-eme n'ime ndụ ya. Ihe ọma mewere ya, o meme ya n'ime ya. Gọm felegọm. Papa. Ada kịrịkịrị, elee otu ị rụ? Elee otu ị rụ? Nwa m. Papa, ị sị na ị gaje birthday, birthday chọọchị, birthday na chọọchị. N'ihi na ọ ga-akpachiga nkwụ. Nkwụ mba, agaje m birthday wee birthday m gajekwa na asịrị gị na chọọchị Naijiria. Chọọchị na m gaje bụ chọọchị nọ far away, distance, far away, far away. Chọọchị nọ na Rome. Ọ na Rome ka m gaje, ọ dị na Naijiria. Rome as in Roman Catholic? Roman Catholic, nwa m. Roman Catholic, nwa m. Ọ bụ ebe m gaje. Onye megekwanụ birthday wu fada eshiri eshi na Roman Catholic, Fada Reverend Fada Jude nwa Igwe. Fada gị hụ ya, fada oji ya na-eji nwa mịrị fada oteke imi eguzo, oteke imi ndị ọsa, imi ya eguzoro tọgburu ịhụ. Fada oteke ilu asa ọ bụ esi fada. Fada ga eme oke ọsọ bụla ọsọ ya na-agajega ka bishọp a na-esikwado ihe ọma. Fada akwụrụ ote, fada akwụrụ ya na-ekwu oziọma, oziọma na-atọ fada. Ebe m gaje machi fada, ị ga-amanụ fada nụ fada ime mba nọ nga fada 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 mba nọ n'azụ ụlọ anyị nga nụ fada fada na keri oji. Mmanya na mpa ya bi nga. Thank ada nwa m ilu. Ndamanye maka ada kịrịkịrị ka nwanne Tochi. Tochi bi London. Tochi kwanụ ke nke ahụ bịa nye anyị bags of rice. Bag of rice zụtakwa na anyị pap card edọzara ke a na-agba tụshị tụshị. Nwunye Tochi wote ka nne ha mụchitara wote ha niile eruziri ha itoolu shiri fada. Ọ mụrụ ha 12, itoolu eshi fada, ndị ka ọzọ rụrụ ebu ya ka m gaji eziokwu. But papa, enwere ihe m nọrọ ugbu a mere m gịrị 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 na ntị. Ọ bụrụ ọkịrị mgbawa isi. Ọwụ dị ha ahụ, ọwụ okwu isi na fada niile ma nke Ethiopia, Korea gaje. Ma fada nọ n'ekwe, ma fada nwere mkpu, ha niile. Ha niile, fada Naijiria, ha niile gaje ebe ahụ. Yes. Eleghị ga ebe ahụ eme ịsụmọsụ ịsụmọsụ asụ na eleghị ga ebe eme, eleghị gbaga nkwụ ịga ebe ahụ eme ewu fada. Agaghị m egwu ala ilu gị, agaghị m egwu gị gwa ala ilu gị mịọwụ fada ịṅụrụ ka anyị eletu si agba m cross education na-eme m cross examine ọwara m agbagọ. Eleghị awụdị m fada mmụọ ṅụ. Ee, adị m fatherless, awụdị m fada mmụọ ṅụ. Ma gị nne gị mmiri eledo n'anya iri ihe ọbụla bitere nke unu rie, ebute ose unu rie, ebute nkwụ unu pịakpụọ. Awụdị m fada m na-agba mbọ azụ gị na school. Ihe na-aga amụta wote esi agba m cross examine question, ihe na-aga amụta wote esi ajụ m ajụ m ajụjụ ajụjụ se m oyi. Kedu nwa obere nwa obere ka m na-erigre n'ime ọbara nwa atụrụ ewure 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 agbọghọbịa agbọghọbịa kara nka nye m as children eji m mịa ụfada awụ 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 mmadụ. Papa, amakwa m ihe m ji agwaga gị, amakwa m ihe m ji agwaga gị ka ị ghara ịga ebe ahụ ka mevọchi onwe gị. Mana ebe ahụ ị gara bụ ebe ndị fada etere mmanụ n'isi, etere mmanụ nsọ n'isi kwesịrị ịga, owo ndị fada dịka gị. Lee ka m gwa gị, enwere two types of fada. Enwere fada na fada nke wụ fada ụdara nke ndị ndị shiri echichi, ndị etere mmanụ nsọ n'isi wụkwanụ fada ude elu. Agwa hụrụ difference ya. So ngị nwa wụ fada nke ha wụ fada, so ekwesịghị ịga ebe ahụ. Berekwa ebere, berekwa ebere. Egbe eluigwe, ndị mbụ na-ebe ihe ọbụ ebekwa ahụ ka nga ebere ebere ebekwa ahụ ka nga ebere orange ebekwa ahụ ka nga ebere ọkụ ebere ndị mmụọ kama na ọma pịakwala m gị anya. Etedebe mmanụ n'isi ihe tere m nwa ogiri. Esiri m ogiri n'isi, esi ọmụ fada etiri ogiri n'isi ya wụgo iwe ogiri etele m gị n'ahụ gị na-esije gị mpụpụpụ. A na-eji ncha sachapụ gị n'ahụ ma ọkwa ịhụrụ gị ịza ada kịrịkịrị. Nwa mgbe nta ị ga-aza wa aza mkpụrụ nkwụ ma ọ bụ adụ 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 ụka otu agafe pọkụnozris. Ọ ihe wụ pọkụnozris kenyo ishite ebe gị shite ebe rom ngaji ọwụrụ m gụ. The room I roam, is it your room? The room I roam, ọwụrụ m gụ kụ na nne gị ihe ụnụ na ọwụ ngwutu ebe ụlọ ụka gafere ụnụ gafee. Ebe nwatakịrị dị ka m ji obiọma, obiọma m jiri ụtọ asị ka m ga ihe ya ya were obi kọọ m obi njin. Jude nwa igwe wụ fada esi nwa mashin fada ọwa kuge mmiri mmiri m kụrụ esi esi na nwoke na fada elie ha ka ọchị kuge nọ mmiri ko anyị tọ ego ejiri sị ịga ya moto zara ya n'ọsọ. Ndị ọcha atọ akasị mba onye agada asa avụ na Naijiria ha kpụrụ ya gawa Rom si ya bịa ebe bịa romance, asị m romance ya bịa ebe bịa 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 kpewe Roman Catholic. Nwatakịrị pụọ ebe gị na-arụ ọrụ n'ime ebe ya chegbe kpọọ m oku sị m bịawa birthday ya gị bịa nga asị m eshi dị m eshi akwago ama eshi ashị nne gị ihe ọbụla eshi nne gị kama alọ ga-amapịa gị na ma gị anya. Then you agaje m ya happy birthday nwunye m nwoke Fada Jude, happy birthday. Onye sịrị onye sị m abịala birthday gị, onye ọwọ onye ọwọ ya dakwa election ikpe makwa onye ọwụ.